Igono, the Bamaka, Unemani Fella, Urubundipo, Ebonipo, Noyana Sweepo. If I met a Stockam, or what if any Kibo, Aijalaga, Nakanaga. Enyani genya inside Yuendo. Balona abu ebuani. And kachake kem chake. Chaka chake zi never know. One day we say where I Melinaga. I went up on the boy what a Mary. Because the band Dalono. One day walk bo anosike de la Pua. Bololo. Dikane ngomie asonye ne mofuma na si atisike wasi edisuwe wote akọlu uche diwe mefa chuga no yele ko maji ko nwaje na ajayu me makana onye bela ofuma na si atile ko ji wona si le tile ke ji nwe sibiko na fa ogam Chief Dr. Chidi Anyebu, MFR, Chairman, Chief Executive, Chief Scope Group of Companies, Kana no Chianya, Nubosi Tata, Wene Epuya Bukwa, Mwani Delo. Ele ego ni mio, Abukwa Bagoma Akam. When I say, Epe, Israel was a conuche, you had our war. Two gentle, a conuche. Pulumaji, Pulumaji, a little fella. In a bowl like the 10, Sharifi, then on the Maliga woman. Would you all what you were deputy for? I Injinaka. When I say Chukubaru man, if I saw Moto, now who out there, Macamonia Bago, Osinia de la Pua, Siane Lien, Siwalega and Legend Wa, when I put Maka, and I put on now walk. Siane la Pua, Ndio Hana Southwest, Willie. Na kwambo ụmụ akwụkwọ a na-enye ego anyị na-etinye n'akwụkwọ a bụ maka ọrụ ọhaneze Southwest na-alụ n'ịkwa mbọ na ụmụaka anyị na-eje akwụkwọ. Ndị aka kụtọpụrụ nneba na nna ba nwere isi akwụkwọ ka a ga-ejere akwụkwọ in Jesus name. Ndị aka kụtọpụrụ nneba na nna ba ga-ejere akwụkwọ. When I launch Akukwa with the sum of 2 million naira. The entire Ovib kingdom, Anime would have got 50 at this sum of 2 million naira. And a quacker here. And a quacker here. Cha, Ibeke Mono. Mono. Yeah. Zono. Yeah. Mono Gazono. Ibo Bufano Kemba, Banya Alpha Okwadike, His Excellency, and my humble self. When I say now, this work, this permanent work, Makapupa Efu, I need a guy who see Makupa Garden. Oh, a reference point. Honor, I have to go, his feet, the sons of time. Amen. The former minister of Napadauka with 1 million naira. A round of applause for him. Because Chief Dr. Solomon
sụwa maka na onye nwoke asị gị n'oyibo ka anyị asụ ebe a gbam na-ekene onye ọbụla bịara ebe a ịma na ide akwụkwọ adịghị ezi. O nwere one occasion jere na Buenos Aires na Argentina about 2 years ago wee fụrụ ndị nọ n'obodo oyibo na-agba egwu karịa ndị na Igbo them plus 1 million naira. The Igbo man I know will he do anything to send his child to school? Will sell garri, apple, sell even her clothes if he's a widow. So those who taught me to say education is weapon against ignorance, poverty and disease. The uneducated feel cheated in the society. And I urge you to send their children to school. And I wish other Igbos to copy. Yes. I wouldn't like to while I wear time of intent. As I said earlier, some people call me here pastor, some say prayer warrior. This book with a sum of 500,000. It is true that it is not easy for someone to author a book of this nature or magnitude. But then the next is to launch it and make it readable by the populace. So having said that, and it is also true that I am part and parcel of Ihaneme, so I will come out my widow's might to support whatever we are doing here with the sum of 250,000. Thank you. His Royal Majesty, Eze Dr. Leo Kaf, Owule ndị Igbo nke Igbo na ndị Igbo. Ịma ndị enwere ego. Ndị enwere ife a na-arụ. Praise God. Ma eji 100,000. Dịka onye eze wee spọt ihe mepụta. Ka nna mmemme n'aha gị. This book and now Oga prepare a check for Anosike, Peter Anosike, that you come to the palace and pick a check of very handsome amount